Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu nke onye chiri ya zelago m ọzọ n'ụbọchị nke taa. Anọkwa m n'ịkwalite asụsụ Igbo na ihe eji mara ndị Igbo. Ihe eji maka ya bụ ịbịa n'ụbọchị nke taa bụ inu Igbo. That is, ọ bụrụ n'olu bekee akpọ ya Proverbs, times akpọ ya Parables. So inu Igbo anụnwa bụ mmanụ ndị Igbo eji eri okwu. Yes, mmanụ ndị Igbo ji eri okwu, ọ ya ka a na-akpọ inu Igbo. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịma ife bụ inu Igbo. Abịa ụfọdụ na-akpọ ya inu, ụfọdụ a na-akpọ ya ilu. Ịma na Igbo na-asụ n'onu mana ofu mmiri ahụ ka na-asụkwa n'ite ịghọta. So abịa n'ụbọchị nke taata ikwu maka inu Igbo. Onye Igbo ọbụla kwesịrị ịma inu Igbo maka ọ na-enyere aka. O nwere ụfọdụ ebe ị ya anọ ewere inu wee gwa gị okwu, iburu ezigbo nwa afọ ịmara ihe a gwalụ gị, ka sị na onye atọ n'inu kọwalị ya, ịma na ego eji wee nụta nne ya narị ya n'iyi. So ọ bụrụ ma okwu abịa na ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taata, achọrọ m ịkọwa ụfọdụ inu, kọwaa ihe ọ pụtakwalụ. Then emesịa onye nwelu nke o nwere ya atụnye, ọ gaa na comment box anyị tinyela anyị onwekwe na ajụjụ anyị ajụ, etinyela anyị ya na comment box. Mana unu echefukwana ịsọpọt anyị by subscribe to this channel, na-help anyị, na-eshare, na-atụsa vidio anyị, na-esukwa aka like na unu like na ihe anyị na-eme, ka o wee na-akwalite mmụọ anyị ị na-aga n'iru. So atụfughị mgbe ọbụla m chọrọ ibido n'ife gbasara inu Igbo. Na nke ize m ekwugodi, kedu nke m ebido na ya? Inu karịrị akarị. Ndị Igbo nwere inu. Okenye ọbụla bụ ezigbo okenye nọ n'ala Igbo, inu ka eji aga ọjị, inu ka eji ekpe ekpere, inu ka eji ekwu okwu tara akpụ. Okwu ekwere okwukwe ewere inu sụpado dị okwu ekwuo ya. Unu aghọtago? So abịa ofu inu ka m tụọ inu. Enwere ụfọdụ inu gbasara ofeke. Ofeke asị na ofeke adịghị ama mgbe ekele nkwa ụkwa. Ama m na unu ma ihe bụ ofeke n'onu Igbo. Ofeke na ọnọdụ ka prodigal. Ofeke nwere ike ịbụ ofeke nwoke, nwee ike ọ bụrụ ofeke nwaanyị. It might be a prodigal son or prodigal daughter. So ofeke adịghị ama mgbe ekere nkwa ụkwa nwere ife omenu ịghọta, ma nọọ inu ka atụrụ. So abịa ka akọwaba ife gbasara ofeke amaghị mgbe ekere nkwa ụkwa. Onye ọbụla bụ nwa afọ Igbo ya ama ihe a pụtara. Ma ọ asị gị na ofeke ka a na-ezi ama nna ya, maka onye ọbụla isi zuru oke kwesịrị igosi ama nna ya. Asịkwa na ofeke ka a na-ezi oke ana Igboro abụọ. Asịkwa na atụọrọ ọmara mana atụọrọ ofeke ofenye isi n'ọhịa. Nke a bụsịa inu banyelu ofeke ndị Igbo na-atụ. So nwee inu ọzọ ịma a na-atụ eji ofeke atụ, biko nyere anyị aka, deela anyị na comment box. Onye na-enyekwalụ ndị ọzọ aka, onye ọbụla na-enene ife anụnwa na-eme, ka ọ na-enyekwalụ ha aka wee na-amụta, wee na-agakwa n'iru. Agafee na nke inu ndị ofeke, enwere mmeni inu. O nwere inu eji eto mmadụ, nwee inu eji akọtọ mmadụ, nwee inu a na-atụ maka ọgụ, nwee inu a na-atụ iji dozie okwu. Inu nwere different types. Enwere different types of inu. Enwere inu for encouragement, inu eji akasị mmadụ obi. So achọrọ m ịtụrụ n'ụfọdụ inu ga tupu m bịachie n'ụbọchị nke taata.
na-atụfughị mgbe ka m bido na ndị mma. Ama m na nsị okirikiri ka a na-agbu ukwu ose adịghị alie na onye ọbụla ya asị ama nke ahụ ama. Nkili ka a na-ekiri odudu, ejiri odudu eni ozu. Anya furu ugo gbaa ya nkiri maka na adị afụ ugo daa. Agadi nwaanyị da nda ada na-abọ agụọ ife o bu n'ikpe ọnụ. Eji enyo ene n'ife agba n'aka. Ugwugwu agha atụpị adịghị ajị ya mbọ. Ọ ngaba onye nna ya dinyere oshi na-eji ụkwụ agbawa ụzọ. Nwata ọbụla nna ya nwụnyere nkafe, ọ ya edowele mmiri ọ ya ejikwa aka. Ka anyị na-aga n'ubi ka ji na-aka. Akwa nna aga nọ. Okenye adị anọ n'ụlọ, ewu amụọ n'ọgbele. Nwata kwa aka usoro ọgaranya rie nri. Nnọdebe ọgaranya bụrụ uru, ọ bụrụ afụfụ. Eji asị ife nkịta ji esi onye afọ ukwu, ọ nyụrụ anyụ ọgbọ agbọ. Ịghọta. O riri amụ ebini ji ibi ụgwọ. Atụọla ọmalụ akịka atụgo m nke anụ abụọ. So many anyị nwere ọtụtụ inu ndị Igbo ma ndị tara. O nwere ụdị inu ya na ịma nọ ochie dike inu tara ata. Asị nọ agadi nwaanyị fụọ ọnwa chazụrụ achazụ, egwu ọnwa agụbịa. Girigiri bụ ugwu eze, anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Igwe bụ ike, ofu osisi adịghị emewe ọfịa. Ofu ihe a ka ha ka na-eme inukwa. Ịma na agwa m unu inu, o nwere inu nkasi obi, nwee inu ịkasi mmadụ obi, nwee inu ịkpali mmadụ, nwee inu eji eto mmadụ. Yọta. So abịa na ọhịa gbasara inu Igbo anụnwa, nwa afọ Igbo ọbụla kwesịrị ịma inu Igbo, mara atụ inu Igbo, malụ ihe inu Igbo ọbụla atụrụ ihe nghọta ya pụtara. Maka ọ na-abụ abịa obe okwu siri ike, ebe anọyalịa achọ ikwu okwu, oge ụfọdụ ewere inu wee kwuo okwu. Abịa na inu Igbo enwekwara ike ịtụ inu Igbo n'onu oyibo. Like enwe ike asị nọ ka inu Igbo mma ha atụ na mma eji oyibo otu. A na-ejikwa pidgin atụ inu Igbo. Like mmadụ nwere ike ịsị old soldier no dey die. Ọ inu Igbo ka ọ bụ. Abịa n'inu Igbo, anyị ma o nwere nghọta n'inu Igbo. Ọ bịa n'inu Igbo, anyị asị nọ agadi nwaanyị adịghị aka nka na egwu ọ maara agba. That means old soldier no dey die. So wetin you know, you don't know am. You no fit old for that one. So abịakwa na nke ọzọ asị nọ kele nke ịma asụkwa n'English now. Amachakwa m ka m esi wee na-asụ ya n'Igbo na-asụkwa na English. Mana asị na o nwee nke nna m na-asụ nọ ọsị na ụkpana na-ere n'ọkụ, ọsị na ọ na-aha mmanụ. Nke a bụ ọ chọọ ịgwago okwu ndụmọdụ. Ọsị gị ụkpana na-ere, ọsị na ọ na-aha mmanụ. That means this locust or grasshopper, at times, you know, once you put them inside fire, they will start burning, and once they are burning, they will be producing oil. So I will say, maybe the stupid grasshopper will say, I'm producing oil, without it knowing that he's just burning. You know, he's actually burning, but in his mind, because of its stupidity, we say that he's producing oil. So that is it. And another one, there's so many types of proverb in Igbo. We'll talk about somebody that is just new in a system.
without the person settling down, and the persons have started committing many atrocities and all these bad things. You can say that nnụnụ ebe ya ebe ma onyugo ọgụ akpana. Ịghọta, nnụnụ ebe ya ebe mana onyugo ọgụ akpana. And many achọrọ m ka nkọrọ na-agbago maka mmụọ m na-ekwu na-aga ọ na-eri oge. Ọ dị ka mma kwụsị godi ebe anụnwa n'ụbọchị nke taa, mbọsị nta ka chụọ n'Owere nchi, na mbọsị ọzọ anyị ebidokwe in another way of inu Igbo. Ịghọta, ka mma kpọọ mmasị ka emesịa n'ụbọchị nke tata, ka ọ dịwa mbọsị ọzọ ka anyị bidokwa ebe anyị kwụsị. Ngwa n'ụlọ ka ọ dị ka ọfịa dị ka enwe amalịa. Bye bye.